otu awa Ghana bụ dọkịta Ngozi Okonjo Iweala bụ nnukwu mmọnwụ akpọmịa nnukwu mmọnwụ onye ga-abịa iti m ebe tie m ihe ngana ebe tie were afọ ipeke bịa tiwe mana nnukwu mmọnwụ Igbo ji aga mba ka ọ bụ ekene m unu maka ya ịbịa nọnyere anyị taa anyị na-abịazi njedebe mana achọrọ m ka iji ndụmọdụ kpochie ya anyị asịzi ndị mmadụ ka ọ dị mgbe ọzọ. Chiagozie Adalụ, achọrọ m ọ bụ ụdọ ndụmọdụ achọrọ m ikene ndị be anyị ndị Igbo kene unu daalụnụ afọ m etu unu si anọnyelu m na-ekpuchite m na-enyelu m aka achọrọ m ikene si unu biko unu ndị Igbo unu anyị bụ ndị na ndị mmadụ na-ene anya ka anyị mee ife dị mma. Obi unu adakwala mba o biko unu bụ ndị aga na-ene anya na-etinye n'enu unu emekwana ihe jọnjọ ana m alaiki ya oge ebe ọbụla nja si na onye Igbo mee nke ife jọnjọ biko ihe anyị ji mara anyị bụ na anyị nwe ụbụla anyị na-alụ ọlụ anyị na-ekwu eziokwu biko jisianụ ife aka na-ekwu na eziokwu na-alụ n'ọlụ unu ezu n'ori biko maka anyị nwe ụbụla anyị n'idiri izu ori biko unu jisi ike o ọ bụrụ ndị ọcha si love you all. ọ dị mma nnọọ anyị ekene gị ụmụ Igbo unu anụgonu ya o nwere ọzọ nke ọzọ a ga-ekwu anyị